dịka m kwuru na mbụ ọnwa Ọgọst bụ ọnwa dị oke mkpa n'ala Igbo. Ọtụtụ mmemme na omenala dị iche iche na-eme n'oge ọnwa Ọgọst n'ala Igbo. Tata anyị chọrọ iwetara unu ihe egwuregwu gbasara otu ọgbakọ ndị amaala na-enwe n'oge ọnwa Ọgọst makwa n'oge ụfọdụ oge ọzọ. Mgbe mmadụ wetara ha okwu ha kwesịrị itinye ọnụ. Ngwa ka anyị bido. Leenụ ihe egwuregwu a. Amala, pelelu. Rielu. Duanu. Zonu. Ụmụnne mmadụ okoro wetara ya okwu. Ọ sị na nwunye ya na-emegbu mama ya. Biko ka anyị tinye ọnụ okwu a. Mmadụ okoro biko bịa. Mmadụ okoro biko bịa ka anyị bịa kọwara anyị. Ụmụnne ekele m unu. Anyị ekenekwa gị. Okwu m jiri bịa bụ maka mama m, nwunye mame bụ mama m ka mebe agwala m ya ugboro ka o kwụsị oju. Ọgụnwa. Ọ bụ ya. Biko o nwere onye mara maka okwu a? First witness. Ndewo, amakwa maka ya. Ndewo, anụrụ m maka ya. No, Ọgụnwa, onye isi. Biko ụmụnne m. No, ị ga-ajụ ya kedu ihe o kwere ikwu. Nwunye Maazị Okoro ka ị kwesịrị ma adreesị na. Nwunye Maazị Okoro o nwere ihe ị ga-ekwu? O nweghị ka o si mee, mama na-akpasu mmadụ iwe. Nye third witness. Nwunye Maazị Okoro kedu ka o si kpasuo iwe? Anụrụ m mgbe o si mmiri ọṅụṅụ. Gịnị ka ị zara ya? Ị gbachi nkịtị nye mama Mike. Mgbe ahụ onye ọbụla ga-ebido na-agba aka ya. Ị na-agba aka gị, ụfọdụ na-asị nwaanyị ọjọọ tụfịa akwa. Ọkwa gị nwa. Nana mama Mike. Nwunye Maazị Okoro ọ jụrụ gị. Nwunye Maazị Okoro ọ jụrụ gị gịnị ka ị ga-aza ya? Oke, Ọgụnwa kwesịrị ikwu bifo ya ebido ebe akwa. Abi? Oke, ka anyị megharịa ebe ahụ ọzọ. Nye ka o kwuo. Ya zacha kie. Ọ bụghị ka o siri mee, mama na-akpasu mmadụ iwe. Ngwa nye ya. Ọ bụ Ọgụnwa, ọya nwa ga-ajụ ya.
Onye Maazị Okoro kedu nwunye Maazị Okoro kedu ka o si kpasu gị iwe? Nwunye Maazị Okoro kedu ka si Okoro kasị gị iwe? Anụrụ m Mgbe ọ sị gị nye ya mmiri ọṅụṅụ. mgbe o si Mmiri ọṅụṅụ. Gịnị ka ị zara ya? Gịnị ka ị zara ya? Ehe. Nwunye Maazị Okoro ọ jụrụ gị gịnị ka ị ga-aza ya? So ịgbachi nkịtị nye mama Mike. Mama ebido ezebewa akwa. So mgbe ahụ ka onye ọbụla ga na-agba aka ya na-asị tụfịa akwa. Onyekwa nwaanyị ọjọọ. Ọ wụsị gị nwa. Gịnị ka anyị ga-asị ya kwuo? Mba, the next one. You are not calling for advisors. Ọ bụrụ ya. Ụmụnne m. Ka anyị tinye ọnụ n'okwu, ọ bụrụ ya. Ụmụnne m ka anyị tinye ọnụ n'okwu a. Then the first advisor abịa. Nwunye Maazị Okoro adala iwu, ọ ga-akwụ fine. Nwunye Maazị Okoro adala iwu, ọ ga-akwụ fine. Nwunye Maazị Okoro adala iwu, ọ ga-akwụ fine. Ị bịazie jụọ gịnị bụ? Gịnị ka anyị ga-asị ya kwuo? Then the third witness ewere. Who is the third advisor? Okay, second advisor. Ọ ga-azụta n'eke ọkụkọ gaa yọọ nne di ya. Echefukwana ị ga-abụ nne di na otu ụbọchị. Onye na-agwawo nwunye Maazị Okoro, you are not addressing nwunye Maazị Okoro. Nwunye Maazị Okoro, echefukwana ị ga-abụ nne di na otu ụbọchị. Ya bụrụ ka bụrụ iwu. No, ị ga-asị nwunye Maazị Okoro, echefukwana na ị ga-abụ nne di n'otu ụbọchị. Ya bụrụ ka bụrụ ilu. Nwunye Maazị Okoro, echefukwana na ị ga-abụ nne di na otu ụbọchị. Ya bụrụ ka bụrụ iwu. So you are ending the meeting now. Ụmụnne m, anyị ekwuchiela anyị n'ọnụ. So we are done now. Bikonu, so you will not say bikonu ka anyị were ihe ewetere anyị ka anyị ji kwụdata obi. Kwụdata obi. So you are the one that will not share it. I don't know whether it will reach you. Ụmụnne m, anyị were ọjị ewetere anyị wee kwụdata obi. Ka anyị laa nọ. Ka anyị laa nụ.